mgbe mere mmadụ dịka Mathias o bidokwa ihe ụfọdụ ọ na-akọ oge ụfọdụ ọ dị right ị mara bọọlụ ya onwe gị onku ihe a bụrụ pattern of oziọma. Evangelism carries love, carries joy, carries peace. It's a soul-winning venture. There are many sick people to be healed. There should be no time for trouble cooking. If our Father Mbaka recognize that no Mbaka Ezeaku Ejiofor na-ekwu eziokwu, o nwere ife unu aghọtara and m ga-akọwakwala gị ebe a. Mathias bụ somebody ji ezi obi niile pụta na social media na-eti mkpu na-agwa gị eziokwu, kepụta ebe ị na-aga n'ụzọ adịrị ya na ị ga-anwụkwa. Ọ ya bụ sometimes nnekọta Mathias Ezeaku Ejiofor that is ana m asị ihe dị ka ya akụkwa n'ala Igbo, maka okwu afọ a na-asa anya bụ mmadụ ga-ekwu ya. Ama m ịghọta ife a na-ekwu. Okwu Christianity na religion n'ala Igbo etego ndị Igbo sọbara ya anya wee nọkọta aja ala Igbo wee kpọnite Mathias Ezeaku Ejiofor, o wee buba agha dị na ya wee nụgide dọgụ wee ruo to the extent ọ nọ today. Bụ that na gị nwa bụ nwa onye Igbo chọrọ igwu onwe gị eziokwu, ị ga-ama that na Mathias Ezeaku Ejiofor create a lot of impact n'ala Igbo anyị, ebe a na-agbasa ozi ọma ịgwa ndị mmadụ nke bụ eziokwu. Mana mbịazi efu gị nwa bụ nwa atụrụ eji wee chụọ aja nọ na comment section ị na-akpali onye dịka Ezeaku. And this is the reason why I want to put ebe a na m choose ndị Reverend Fathers over all these charlatans ị na-afụ. Ma nwanne anyị nwoke nke bịara Enugu bụ Ebuka bịara asị mụ na gị na-abụ na onwebere onye gadara crowd ọ gadara. For him ihe niile bụ ọgụ na mgba for him. Since Ezeaku Ejiofor na-ekwu okwu onwenugo ndị Reverend Fathers efuru ya na ya na-abụ nwebere nnọọ ụdọ ọgba aghara. Do you understand what I'm saying? Or ife dị iche ebe Reverend Father nọ na all this charlatan nọ. A Reverend Father mere theology, mee philosophy, gụọ akwụkwọ dịgasị iche iche. Ndị a bụ representative of ndị wetele gị Christianity n'ala Igbo, ndị ama Bible mali ntụ na-aghọdo ebe a. Fama no politics ka a na-eme, they know the truth. Mana problem fa na-enwe with Ezeaku Ejiofor with the presentation. Fama na ife Ezeaku na-ekwu bụ eziokwu. Do you understand? Elotere m oge onye dịka Reverend Kevin Ugwu ka Reverend Oluoma draw all attention no Mathias ka o amend to some ways o si ekwu okwu. Fana anya ọ dịka nghọtafe ya adịrị ya na fana abụ fasịla aka fana the 10. Mana ọ bụ nọ ndị pastor ma ọ dị charlatan oge afọ, o nwere ike akara end chana polisi, ha nwere ike je kpọba polisi kpọchibe mmadụ gbachibe ndị mmadụ ọkpa. Ifiri ife nji choose Reverend Fathers over them. Do you understand me? The only thing the problem about some of them money people na the approach, some of them that is good. The approach say gwanata Mathias nya wetu nata aka yotago nya wepu ma afa ikpobe experiment this that. Do you understand? How you hear some of them na complain mana na agwa gị na many of them knows the truth. Na ahụ ya ba gị na inidiri iju na ọgwụ Mbaka knows all these things. Do you get my point? Ọ bụrụ gị nwa amara left and right gị ka ọ ya bụ inwe kidney problem, pastor na-agwa gị kpere ekpere, inwe liver issue nwee ka ọ ya si dakwasa gị ya na-agbaghị olive oil na-ekpe agọziri gị oyi na-agwa gị bịara all night. Nchefu that na onye na-aya BP na-asọ ma nnu a na-egbu ụlọ ndịrị basis out of ignorance, onye kwuo ya dịsi na-akọfusi akọ na social media. Ekene dịrị Ezeaku Ejiofor onye jisi ike ọ ya m nekata ya anya. I just wish na m nwedere sef ife m ga-esi wee si na jisi ike. That is a tangible something I have for you. Telling you. Because all come Ezeaku Ejiofor ọkụ na nya bụ egwu ka onye nwere ya ama. Ọ dịrọ isi.